ọrịa mmadụ bụ anyị ekene m ebe ọ bụla n'ụwa were ego anyị wee na-anụ anyị nọ kpọmkwem n'obi High Chief Emmanuel Edeani, ya bụ opi ike na Nara Unateze niile na Nkanu land. Ọ bụ ya bụ onye ama dịka Emmanuel South ịbịa na Broadway Resort Hotel. Ọ bụ ya bụ isi akụkọ bụ okwu nke si na ihe ọma ga na-abata na Nara Unateze. Ọ fụrụ ntutu taa si na omenala ọdịnala ịma ya bụ na ego ụbọ agaghị anwụpị ya mere kwa afọ ọ na-eji apụta wee na-akpọ ndị niile ndị were akara aka site n'ịma afọ maọbụ niile eme ihe gbasara ụgbọ maọbụ na ịchọrọ igwe anwụrụ ọdịnala. Ọ na-ewepụta kwa afọ n'Ọgọst wee kpọkwuo ndị mmadụ ka abịa ma aka ọ bụ na ịma afọ, ọ bụ na ịma nke ọbụla ị na-eme n'ịma afọ iji kwalite ọdịnala n'ụzọ pụrụ iche. Ị na-abịa na Broadway Resort Hotel, ebe a ka ịma na-anọ ya bụ High Chief Emmanuel Edeani. Opi ike na Nara na-anọ wee na-eme ọgọ wee na-enye ndị mmadụ anwụrị. Nke afọ gara aga o bupụtara ego na ụmụ ihe ndị ọzọ dị iche iche na erimeri dị iche iche o binyere ndị ụwa bịara n'ụbọchị ahụ. Nke afọ a ka anyị bịara ịma ka o si akwado maka nọọsụ na nke afọ ya nkwa n'elu. High Chief anyị ekele ndị gị ma ọkwa ifuru otutu taso na omenala agaghị awụ awụ. Ya mere eji chiche ego ọzọ wee kpọọ opi ike na Nara Unateze, ya bụ ị na-akpọlitezi ndị Nara n'ụla. Ọ bụ ya mere eji wee Broadway Resort Hotel, Broadway ma oil and gas, Broadway ma cooling van, ma ebe a na-agbata gas na ihe dị iche iche. Ihe ọma niile dị na ihe anyị fụ na South Africa iwepụta na Nara Unateze. Ekene nga wee na-asị na ọ ga-adịrịrị na mbụ. Nke afọ a esi na omenala ị na-ewepụta oge Chineke na-akwalite omenala. Kedu ka esi akwadobe maka ịma aka ịma abụ na ụgbọ nke afọ mbụ? Ana m ekele ọha na eze na-ege ntị. Aha m bụ High Chief Emmanuel Edeani, opi ike na Nara South. Na-atụpụ ogo ndị mmadụ omenala amaka and omenala ka m nọ na-eme ha na-aga chọọchị. Ana m aga ọmụmụ atụ ka eweti omenala ndị nna anyị ochie na-eme ihe a na-aga. Ọ maka ya ka m na-esi na ihe ịma afọ ma ego ụbọ m gara emere ụwa niile ka ya na-awụ ya ka ya na-awụta omenala na every August mgbe August ọbụla. Nke ugbu a ga-akpọtụ na 16th of August 2026. Ndị ga-abịa akarị ọ ga-abụ ihe nkiri, ọ ga-awụ ihe ga-eme ka ndị mmadụ echefu na high BP yes ewe anwụrị. Ọhịa m ji sị na nke a afọ a ga-abịa na 16th of August 2026 na ụbọchị 16 na nke afọ ya bụ afọ 2010 na Broadway Resort Hotel Nara Unateze along Isiokwu Road, Nara, Nkanu, East Local Government. Onye ọbụla butere ore Nara ga-ama ụzọ isi ọgụ ha gaba. Mgbe iji na-eje ofu nje ifụ Broadway Resort Hotel, anyị kelere gị. Nke afọ gara aga dara ụda dachie ụda ike nke mere na ma ụmụ nwaanyị ma ndị agadi ndị a na-amabụ na ha na-ama bụ ụmụ okorobịa na ihe niile jupụtara bịa. Nke ahụ ọ gara otu a? Nke a ga-akarịcha m. Ebupụtara m ego wepụta maka onye ọcha. Ego a ga-agwọ na nke afọ karịrị. Nke afọ ahụ ego karịrị. Maka iwetụta ya nke afọ gara aga ekere onye gbara nke mbụ ego. Iwepụtara ama m na iwepụtara 1 million ya bụ ofu nde naira. Nke afọ gara aga ofu nde naira 1 million ka iwepụtara. Eke ndị mmadụ ka onye gbatara ka onye gbara nke abụọ ma onye gbara onye nke mbụ onye gbara onye nke atọ. Nke afọ a iwepụta 1 million n'afọ gara aga wepụtakwa ma ihe ndị ọzọ dị iche iche ma erimeri ma mmanya ma ihe ndị ọzọ eji nke afọ a bụ
1.5 million. Hey! I get good ama. I Yeah, get yeah, best yeah. year. Yeah, if you got it. Every life, I get best year, not that year. Hey! Okay, I carry. I get with that also. Yeah, you bring with. Mana ọsọ ndị nara ka ị chọrọ ka abịa ma aka Mbanụ, ma isi ọgbọ, ma nkelepi, ma mburubu, ma ụgbọ ọka, ma n'ume, ndị niile ga-abịa. na-agbanị aka ugwu obe onye ọbụla bụ onye ọbụla na-ama afọ ọ bụrụ na iso bụ onye Ebonyi ma ọ bụ onye Anambra ị na-amanwụ ya bịaba na 16th August 2026 na Broadway Resort Hotel, Nara Unateze. Broadway Resort Hotel nke dị na ụzọ ọ dịdebere Isiọgbọ Road ọ dịdebere Ori Naira. Yes. Ana m ekele gị mana ihe eji ekele gị bụ na ọ bụrụ sọsọ ihe ịfụ na ọdịnala dị n'ihere ndị mmadụ aka site ịma ya bụ ama m na ị na-enyere ndị okorobịa ndị ntorobịa na ndị dị iche iche na ndị ihe na-esiri ike aka ewe oge na-anọkọta wepụtakwa iko si ka asọmpi tontom ya futbọọlụ ị na-anọkọtakwa esi na-ewe nke ọha ibupụtara ha ọgbatumtum ewego ndị bunyere ọgbatumtum n'ụzọ pụrụ iche jikọrọ na-azụ ezinụlọ ha na-agba ọgaranya nke dị ka ibe ha bụ na ewe atụmatụ iwepụtara si na ịchịkọta ndị ntorobịa ihe na-enwechaghị ihe a na-eme ọ bụrụ na ewe ihe a na-eme na-azụ ezinụlọ ha na akwụ na awụ na sekuriti ga-adị mkpa ị na-eme ya bụ nchekwa ezigbo na Naira ugbu a maka na ịchịkọtara ndị ntorobịa wee nye ha ọrụ ha na-ewe ihe eji amịchapịọ n'azụ ezinụlọ A strong security. Strong one. We get a strong security. o nwebụrụ ihe maka mbọ ị na-agba Ọfụma. So that ị na-ekwu ụlọ ị na-ekwu ọfụma. Ndị n'obodo oyibo weleta iwe ha rụrụ. Ọ bụghị weleta ibe bifo ha na-anata ọzọ ohu. Ọdụzi. ewe ihe ị na-aga ekwu si na ụmụ nwaanyị ndị na-enweghị ka ọha na ihe iji butecha ụmụ ihe ị na-eme ma ịfụ na ewegasị ebe a na-agbata gas na ọbụghị onye chọọ nọ na Naira ojebe Agbani onye chọọ ịgbata fuel ojebe Agbani ojebe ewepụtara ihe ndị ọzọ ma ụmụ nwaanyị a na-enweghị ihe a na-eme ewe ka isi echara ha aka ị ka na-emekwa Ọ bụrụ gị na afụsị a na-afụsị a ga na-eme ọ na-aga because na iwe onye ka nyere aka and ihe niile n'ụwa ahụ mgbe ị na-enyere ndị mmadụ aka ji ụmara agozikwa ego Chukwuka Obiọma adịghị gị ihe ị na-eri ọ dị mma ihe ọzọ chọrọ eju tupu ma ajụ nke ọzọ bụ ọ bụrụ ekwu Chineke gọzie gị enwesị na ị ga-agọzikwa ndị ntorobịa mana ewe ndị dị ka gị ewe ndị dị ọgaranya ekwubere nke bụ eziokwu Chineke gọzie gị mana enwe ike ọ bụrụ gị maka Chineke ka gọzichaa na Nkanu niile mana ị na-ewepụta tinye aka na akpa na-enyere ndị ọzọ ewe ndị dị ka gị wee nọ n'ọnọdụ karịa mana nọ n'ọkwa dị iche iche mana ha agaghị enyere ndị obodo aka kedu ihe ị ga-agwa ha ịmara Oliver de Coque gwuru ego si na iwe ego dị iche iche and iwe bụ ejiri ego dịkwa iche iche ndị Naira nwere ego dị ka ega nụ n'ahụ ụdị mere obodo emenọkọ emenweghị obi eji eri ego na obi eji nyere mmadụ ego karịrị Naira ọ bụ maka ego maka ọkpọkọ na Naira ụdị ihe nwere ike ịgwa ha bụ na ụwa egogo na-efu ero n'ụwa na ọhịa nọgide n'ụwa 120 years ọ bụ ihe imepụtara ka a ga-eji na-asị lekwe nwa onye ahụ na ọ gafere mana ọ bụrụ enweghị ihe imepụtara kpara ego paakị na nwee hazụ ego sọsọ mmadụ enweghị ebe onye bụ arụfazị gafeta enweghị ihe eji akpọrọ ya bụ na ị na-asị onye ọbụla nwere ego ya wenata ya ụlọ ya wereta ụlọ nyelu ndị ọka mma aka ịnwekwara Naira ego gị ọkụrụ ahụ agaghị enwe okwu ọkụ a uche mbekwa n'ọfịs unu mee ịntabiu maka okwu ọkụ a kemgbe ahụ rụrụ ahụ Naira ego gị ọkụ ebe 14 years 14 good years ọkụ agawa na Naira o kwesịrị ekwesị Naira eji ama obodo iwe ewe obodo iwe ewe obodo iwe ewe ọ bụrụ mgbe mbụ
ma ndị abaghị ogbo ọka ma mụrụgbu ma nkerefi ma ekpọfụ ịjụ ọhịa igbo ya bụ ya sịrị igbo ya na-ere ihe ọmadụ ya bụrụ igoro ọ sịrị egbo ya na-ere ọtọ kwesịrị ụta onye mere bụ na ndị ọchịchị anyị gbagitere isi kwesịrị imiti onye ọchịchị anyị ka ọ nara ese ekwe so that ọmadị ọ ga-emere anyị because na ọkụ n'ụzọ na mmiri ndị kwesịrị ịrụ ihe ndị ahụ bụ gọọmenti n'ụwa niile bụ okirikiri gọọmenti arụ ihe ndị ahụ so that ndị citizen ekwekwere ike na-eme enjoy ije ihe ọkwa jee ije ma ihe nchekwa ma sekuriti bụ ihe ndị ọzọ ewe oge a napụtara ekwubu maka transfọma ịkpọkwa ndị ịkpọrọ ebutekwa ije na ọkụ mere ije ya kpọọ ndị ịkpọrọ gotakwa nke gị ebutekwa ya ị na-ekwu na ka ebutechara ya gịnị gachikwa mụnwa ebe bụ isi Maypower ka ya na-akpọzi ha Maypower ka nwoke ebugoro ụgbọala ọkụ gọvanọ bịa ebe a na one day sị mụ na kịta na ọkụ ga-acha gbosara ọkụ iwurukwuru ọkụ iwukwuru last 2 years uru hapụ ya na ọkwa 2 years ga rubekwa again now ya agwa m chee na ọ bụrụ na ọkụ anyanwụ na-adịrịala a ga-atụrụ ha vootu ya bụ ọ bụ na-anụgo ya ekene dịrị onye na-anọchite anya ndị Nkanu land ya bụ Honorable Nnọlimụ Nnaji maka mbọ ọ na-agba na Nkanu niile anyị ka nọ n'obi High Chief Emmanuel Edeani onyeisi afọ Kwagbo na ihe gbasara ime ka omenala daa ụda dị mma na Nara Unateze na Broadway Resort Hotel ebe a kpọmkwem n'obi ya kpọmkwem ka anyị nọ ya bụ isi afọ Kwagbo na Broadway Resort Hotel a na-ekwu maka mbọ ọ na-agba ịfụ na omenala nakwa na-enyere ndị mmadụ aka na ọkachasị mmekwu na Nara Unateze mana ndị ọchịchị ọkwụ na-anụgo ya ugbu a makwara na ị chọrọ ka ndị Nara tinyere gị akwụkwọ dakwa mee ka ọkụ ruo na Nara ịmasa opi ike na Nara Unateze ekwugokwa ya na oge niile ka unu na-abịa agwa ha na a ga-atinye ọkụ na a ga-atinye ọkụ mana nke a na ndị Nara ekpebigo na ọ bụ onye nyere ha ọkụ ka ha ga-esobe na nchịkọta okwu emume a na-eme ịma aka na 16th August ya bụ ịma aka bụ ị na-ewepụta 1.5 million iji ihe ndị mmadụ ọ bụ sọ ịma afọ ka a ga-eme ka ọ bụ ndị egwu ọdịnala ga-abịa kedu ihe ọzọ ị ga-abịa ka ikene ndị be anyị ka anyị wee pechaa ya ya ndị na-ege ntị abụzọ nsọ ndị na-ama abụ na-abịa mbọsị ahụ ma ndị egwu omenala ga-abịakwa bikọsi a na-ekwu okwe ka ndị mmadụ nwee obi aṅụrị bụsị na obodo adịghọ mma ihe isi ike karịrị akarị bọtụ na Chijioke ọbịa ma na-eleta ụmụazị ihe anyị ga-anọkwa ya n'ogide ya n'ogbuo ya ihe a ga-eme mbọsị ahụ ga-akarị akarị na onye bịa ọgwụcha ọgakọrọ ibi ya ọ dị maka ụlọ anụgoro na ọnụ High Chief Emmanuel Edeani opi ike na Nara Unateze Emmanuel South maka emume ọ na-eme kwa afọ ọ na-eji akwalite ọdịnala ịma aka ịma mbem ya bụ competition na ịmara ama ya bụ ebe ọbụla ị na-ama maọbụ niile ama mbem na ọbụ ị na-ama efu ka anyị ji akpọ ya na Nkanu be anyị ịbịa n'ụbọchị ahụ ya bụ na 16th August ọkụ elekere nke 3 kpọmkwem ka a ga-ebido megide onye meriri ịma ewepụtago ego a ga-ebunye ndị meriri na ụmụ ihe ndị ọzọ dị iche iche ọ gwakwara m na efi ga-ada a ga na-aṅụ mmiri a ga na-ewu anwụrị a ga na-ama efu a ga na-eri ife a ga na-eme atasị ya bụ ịchọ iwe anwụrị n'ụbọchị ahụ ekele nyere nne mana ihe ọzọ tinyekwara aka bụ na Nara na-agba mbọ na-akwalite ọchịchị niile batara mana nke a na ọ dịzị ka a na-agwazi ha na nkwa a na-ekwe ha na na-eweta site na iyi ha ọkụ na ọ bụ nakwa onye ọbụla na ọ bụ na eyi ha ọkụ na ọkwa onye nyere ha ọkụ n'afọ n'ụwa ka a ga-eso wee tinyere
akwụkwọ okwukwa na-akwụ ya ụgha ọ gbara mbọ na-agbachikwa mbọ ike n'ihe gbasara nchekwa na Nara Unateze maka enyemaka ọ na-enye ndị ntorobịa wee kwana akụkụ ndị niile ndị aka ji akụ ọ sị na ego karịrị ndị nwere ego karịrị na Nara Unateze nke bụ eziokwu unu bịa soro kwado High Chief Emmanuel Edeani Opike na Nara Unateze ka enyebere ndị ụmụaka Naira aka ka ụmụaka Naira webe anwụlị ka mmepe tọrọ atụ wee bata ka ọrụ daba ekelekwa gị mgbịrịgba na Nara Unateze ekele mgbịrịgba dike ọkwa nwanne gị nwoke ọ dị mma ọ ya mere ejisa mgbịrịgba ndị Nara were ihe niile wee na-ekelekwa ezi udo aka na Nkanuland ezi udo anyị kerekwara ọ ga-adịrịrị anyị niile mma darịrị nne ọ ga-adịrị gị na mma jide ka iji na asịrị onye asị ya jide ka iji ọ bụ ihe ọma ka ọ na-eme ihe ọma anyị na-eme na-emechiri ike ikwukwara ya sị na onye ọbụla na-eme ihe ọma ka Chineke na-agọzi Chineke ga na-agọzi gị na-agọzi Naira na-agọzi Nkanu niile na-agọzi anyị niile wee gaa n'ihu ọ ga-adịrị anyị niile ọ dị maọbụ na na-anụ ya n'ọnụ High Chief Emmanuel Edeani Opike na Nara Unateze Ịma South nke isi afọ gbokwu na Broadway Resort Hotel Nara kpọmkwem ọkwụgo na ama aka maka isi ama evu ewe chọrọ ịbịa mụ anwụrị chọọ iso wee bịa buru soro na ndị ga-esiketa oke na 1.5 million High Chief Emmanuel Edeani wepụtara Opike na Nara Unateze wepụtara ọ bụrụ na ị na-ama evu ị ga-ewere akara ekwentị ị ga-eji wee kpọọ ma ọ bụ na ị chọrọ ịbịa mara ebe Broadway Resort Hotel maka na ebe a ọkwa Broadway Resort ihe ahụ a na-afụ n'obodo oyibo ka a na-afụ n'ebe a na-abụ na Broadway Resort Hotel ịchọọ ịma maka ihe niile gbasara ihe mmemme ahụ ọ na-eme n'aka ị ga-eji wee na-abịa ezu ike ọbụla nọ n'obodo oyibo na ọbụla nọ ebe ọbụla chọọ ịnata wee bịa mara ebe ị ga-anọ isi eju oge oyi maka na High Chief Emmanuel Edeani sigo na Nara jụrụ oyi onye ọbụla na-arahụzi ụra na-ekwo ụra maka na nchekwa zuru ezu ọ dị ma High Chief biko ị ga-enye ndị be anyị ndị chọrọ ịma ebe Broadway Resort dị na ndị chọrọ ịbịa so ma aka maka ịma evu a akara ekwentị a ga-akpọ na nke dị na WhatsApp maọbụ nke ị ga-akpọ nke ọ ga-eji wee mara onye chọrọ ịjụ ajụ ka ọ ga-eji wee jụ ajụ ndị Igbo na-ege ntị ụwa niile na-ege ntị anyị ekwentị na ịchọọ ọ bụ na ị na-efu ụzọ nke mbụ owu +234 80882828 again 30 ka m kwuo ekwe WhatsApp mba +234 80882828 again and 30 nke dị na WhatsApp +27 63 531 8644 +27 63 531 8644. Email address edaani@gmail.com. Edaani spell like this: E for elephant, D for dog, other E for element, F for animal, N for Nelly, I for India, E for echo, O for orange @gmail.com. Ndị Igbo na-ege ntị asị bịa dụrụ onye ọbụla na mma n'ala ka anyị nọ na-ekwu okwu a Broadway Resort Hotel Nara Unateze Nkanu East Local Government Enugu State Nigeria udodule unu nke nna ụzọ chiri ọgbọ na Nara Unateze ọ dị m otu a ka anyị ji fere n'obi High Chief Emmanuel Edeani nke isi afọ gbokwu na Broadway Resort Hotel na ụzọ isi ọgbọ Nara Unateze ewezi ka o si dị n'afọ gị akara ekwentị ma anụkwa akara ekwentị a mana ọ bụrụ na ịfụrụ ya ma ọ bụ nụ ya ị ga na-afụ ya n'ihe onyonyo gị ewere ka o si dị kpọba ka anyị mara ka ị ga-esi wee rite uru ndị Broadway Resort Hotel ọ ga-adịrịrị Igbo niile ma abụ m Chizi Ani ka ọ dị